n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke ikpeazụ n'oge na-adị n'emume nke ụka, nke a na-eji mmemme nke iji wee gosipụta eze nke dị nwe n'anyị. Ya bụ tata kwazi ka anyị na-eme mmemme iji wee gosi ụwa niile na dị nwe n'anyị bụ eze. Anyị na-ekene Chineke maka ngọzi ya niile, maka ịfụnanya ya, maka odudu ya n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị ya niile. Ka anyị na-eweluzi onwe anyị, ezinụlọ anyị, atụmatụ anyị niile dị mma na-erunye n'aka ya, wee na-ayọ ka ọ na-achị eze na ndụ anyị niile. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazia n'isi ya na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịsti ya site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Yeah.
ayịyọ. Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, ọ sọrọ gị ime ihe niile ka ọ dị ọhụrụ n'ime nwa gị hụrụ n'anya, onye bụ eze nke ụwa niile. Biko were obiọma mee ka ihe niile ekere eke azọpụtagoro n'igbu ohu nke njọ na-esegburu ebube eze gị, ka ha na-eto gị akwụsị ya akwụsị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ wetara n'akwụkwọ abụọ nke Samuel. Agbụrụ niile nke Izrel bịakwutere David na Hebron sị ya, lee, anyị na gị bụ otu ahụ na otu ọbara. N'ụbọchị ndị gara aga, mgbe Sọl bụrụ eze anyị, ọ bụ gị duru Izrel n'agha mmeri niile ha lụrụ. Diwenụ gwakwara gị sị, gị ga-abụ onye nche ndị nke m bụ Izrel. Ị ga-abụ onye ndu ndị Izrel. Ya mere ndị okenye Izrel ji bịakwute David na Hebron. Ha na eze David wee gbaa ndụ na Hebron n'ihu nke Diwenụ. Ha wee chie David eze Izrel site n'ite ya ude. Okwu nke Seruwa. Aṅụrị m ọṅụ mgbe m nụrụ ha kwuru sị, ka anyị gaa n'ụlọ Chineke. Aṅụrị m ọṅụ mgbe m nụrụ ka ha kwuru sị, ka anyị gaa n'ụlọ Chineke. Aṅụrị m ọṅụ mgbe m nụrụ ha kwuru sị, ka anyị gaa n'ụlọ Chineke, Jerusalem. Ugbu a ụkwụ anyị guzo n'ụlọ ụzọ gị. Anụrụ m ọṅụ mgbe m nụrụ kwuru sị, ka m gaa n'ụlọ Chineke. E wuru Jerusalem ka nnukwu obodo ewukọtara ọnụ, mee ka o sie ike. N'ebe ahụ ka agbụrụ niile na-ezukọta, agbụrụ nke Diwenụ. Aṅụrị m ọṅụ mgbe m nụrụ ka ha kwuru sị, ka anyị gaa n'ụlọ Chineke. N'ihi na nke a bụ iwu Izrel, ito aha Diwenụ n'ebe ahụ. E doziri oche eze ikpe nke ezinụlọ David. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kolosi. Werenụ ọṅụ na-ekele Nna anyị, onye mere ka unu kwesị isoro keta otu oke ahụ akwadebere ndị nsọ n'alaeze nke ìhè. Ọ dọpụtara anyị n'ike nke ọchịchịrị,
wee kpọbata anyị n'alaeze nke nwa ya ọ hụrụ n'anya. Onye anyị site n'aka ya nweta mgbapụta nke pụtara na agbagharala anyị njọ anyị. Kristi bụ oyiyi nke Chineke ahụ a na-adịghị ahụ anya, bụrụkwa onye mbụ a mụrụ n'ihe dum ekere eke. N'ihi na n'ime ya ka e kere ihe niile, ma nke dị n'eluigwe ma nke dị n'elu ụwa, ma ihe a pụrụ ịhụ anya ma nke a na-apụghị ịhụ anya. Ma ike dị n'oche eze, ma nke dị n'ọchịchị, ma ike mmụọ na nke mmadụ, ma ike eji atụ ihe a ga-eme eme, ma nke eji atụ ihe a na-agaghị eme eme, ma ike ukwu ma nke nta, esitere na ya kee ihe dum. Ọ bụkwa ya ka e kere ihe dum. Ọ dị adị tupu ekee ihe ọbụla. Ọ bụkwa na ya ka ike ihe niile jikọtara ọnụ bụrụ otu. Nzukọ bụ ahụ ya. Ya onwe ya bụkwa isi nke nzukọ ahụ. Ebe ọ bụ isi mbido, ya onwe ya bụ onye mbụ esiri na ndị nwụrụ anwụ wee mụọ, ka o wee bụrụ onye bụ ụzọ n'ụzọ ọbụla. Maka na Chineke chọrọ ka izu oke niile zuo oke n'ime ya, chọkwa ka ọ bụrụ site na ya, maka ya ka ejiri kpee udo dị n'agbata ya bụ Chineke na ihe dum ekere eke. Ọ bụ ọnwụ ọ nwụrụ n'elu obe ka o jiri mee ka udo na-agbata ihe niile dị n'eluigwe na ihe niile dị n'ụwa. Okwu kosebruwa. Ngọzi dịrị onye na-abịa n'aha dị nwenụ. Ngọzi dịrị alaeze na-abịanụ bụ nke nna anyị David. Aleluya. Onye nwe anyị nọnyelu nọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Luku dere. Igwe mmadụ ahụ guzoro ebe ahụ na-ekiri ihe na-aga, ma ndị isi ala ji Jesu na-eme ihe ọchị, na-asị, ọ zọpụtara ndị ọzọ, ya bụrụ Mesaya, onye ahụ Chineke họpụtara chie echichi, ya zọpụta onwe ya.
ndị agha sokwa were Jesu na-eme ihe ọchị. ha gụrụ ha bịa chee mmanya vaịn gbara ụka n'ihu ya sị, ọ bụrụ na ịbụ eze ndị Juu, zọpụta onwe gị. Ma ihe ndekwasị edere n'elu obe n'isi Jesu na-akọwa sị, onye a bụ eze ndị Juu. Otu n'ime ndị abalị dị egwu abụọ ahụ akpọgidere ya na ha sokwa na-ekwuru Jesu sị, ọ bụrụ na ị bụ Kristi ahụ, ọ bụ gị bụ Kristi ahụ, ka ọ bụ na eboghị ya, zọpụtakwanụ onwe gị na anyị. Ma onye nke ọzọ bara mba sị, gịnị mere ị dịghị atụ ọbụna Chineke egwu? Ị hụghị na a makọtara anyị na ya ikpe ọnwụ? N'eziokwu, ikpe a mara anyị ziri ezi, n'ihi na anyị na-anata ụgwọ kwesịrị ihe anyị mere. Ma nwoke a enweghị ihe ọjọọ ọbụla o mere. Mgbe ahụ ka ọ sịrị, Jesu, chetakwa m mgbe ị ga-abanye n'alaeze gị. Jesu wee sị ya, ana m agwa gị eziokwu, taa ị ga-eso m anọ ogige aṅụrị ahụ. Oziọma nke osebruwa. Otito dịrịnụ Jesu, onye jisi ike, onye gbakata ya alụ. Dị nwe na anyị bụ eze, eze nke ndị ebighị ebi. Ima nọ n'ebe a, Ima nọ n'ebe a, Ima nọ n'ebe a, onye kere ụwa ị nọ n'ebe a, onye bụchi anyị ị nọ n'ebe a, aṅụrụ aṅụrụ ndụ ị nọ n'ebe a, ma nọ n'ebe a, Ima nọ n'ebe a, Ima nọ n'ebe a, ike ajaba mba ị nọ n'ebe a, Ima nọ n'ebe a, Ima. Amen. Amen. Ka m si kwuo na mbido Mass, by next Sunday, abịa ụka, enwe ihe m kwuburu mma agwa ụnụ, gị ndezi ha na next Sunday. Ọkaibe kwue ka ọ dị ka ọgụ nwana ya. Yes. Asị m ụnụ na-abanye next Sunday, na aga m asị ụnụ Happy New Year. Ama na ọ ga-agbazi ụfọdụ gharị ka ịkwa nke bụ New York ya. Ọ na ka o ji dị mma ka anyị na-akọwalụ
V-Power Bagigale. Exactly. Everybody just a local of man at Lagos. All right. So, the ordinary time of the year of the church's calendar na end with Corpus Christi. So, mboso bu na ekwu na enwego Corpus Christi, ima na calendar uke mego gene awugo. So, now the new year of the church na ebido with Advent. So, suppose by na zo banyokwu na Advent, ima na uke ebido go new year ha. Ọ ga-agagide kwuo abanye Lent after Advent. Okay, about Christmas, May New Year, May Epiphany, then abanye Lent. Emegide nke Lent to Banista, May Easter tide. About ordinary time of the year. An ordinary time of the year, no one ga-run gide for 34 Sundays. It will run at that end of 34th Sunday, which is today. Emekwa Corpus Christi. Sorry, Mekwa Christ the King. Mekwa Christ the King. So with Christ the King, a new year. That's how the church runs. So their own calendar runs differently from the civil calendar. Civil calendar, they build their new year na January 1. Mananke church, they build their new year with first Sunday of Advent. So, na Sunday. Nso no happy new year agma chọka onye ọbụla respond ọ ka wee ma no ma ihe ekwe na akụ all right, so nke a one. Then secondly, yesterday now one of our parishes na Queens I made renovation, so renovated said then bishop came to bless or to dedicate the church. Mmadụ na-ejenugolo ebe dedicate l'ụlọụka agọzigo ụlọụka for the first time or sagodo ụlọụka alụchabugoro because na enwere a massive renovation here bupụ altar bupụ ihe niile ọ bụrụ ụlọ nkịtị immediately ọma bụzi church. The only way ọ ga-abụkwazi church again bụ na bishop ga-abịa megene rededicate kwa ya. Ọ bụ na bishop abịarọ na ya ọ bụrụ hall. Until bishop abịa agọzigali altar onye ga ndụ eso ife anyị na-eme obi ife mmụọ onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ ife anyị na-eme obi ife mmụọ onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Ya bụ ihe a na-eme erika ọ bụrụ egwu ọnwa. So yesterday ahụ ọ bụ na renovate most of them bupụ altar dozigharịa, then bishop came. Enwe one major thing bishop mere maka ndị apụta m n'ụtụtụ a ofu na-asị m na enwere mmanụ bishop wụ na altar. Kedu mmanụ dị ihe ahụ? So maka bishop eruka mmanụ ahụ, you have to even sometimes usually ekwesị etecha mmanụ n'altar mana bishop use only holy water we bless ya every arm of the church. But sometimes ụfọdụ bishop ga-etecha mmanụ ebe a jekwa na 6 spots here te mmanụ jekwa na 6 spots here representing the 12 apostles. So kedu mmanụ dị ha ka onye agwatago onye ọbụla gwata m ya kịta mmanụ powerful Catholic kedu mmanụ etere ebe a? Okay, when nke ndị kwa ya kwuru ka mmanụ onye ọzọ ga-ekwu ọzọ ke mmanụ dị ha okay. Ọkwa papa gị bụ catechist? Papa gị bụ catechist? Okay. Maybe onye ka nwa catechist ji ezata ya. Ada catechist azatara ya. Okay. So now unu n'anya bụ unu ga-afụ na enwere mmanụ ịtọ. Every Holy Thursday bishop na-agọzi mmanụ one mmanụ ịtọ ana mmanụ ịtọ a ọ ga-ekunye ya ukuru nke ndụ
o weta etu a okwucha okwu na ya okunye okuru ya etu a Chineke si welu mgbe o kechara ọsị I give you the breath of life. So ọ ga-ekunye okuru. The first oil a na-agọzi na Christmas Mass ahụ bụ oil of the catechumen. Oil of the catechumen bụ nke eji achụ ekwensu ọrụ ya niile na nlafie niile. Ọnya mere eji etie n'ebe n'obi. Ọnya ka eji eme ifuru ụmụaka before eme nwatakịrị baptizim wụsịa mmiri n'isi, a ga-ebu ụzọ tee ya oil of the catechumen maka na ọ ga-ajụ ekwensu ọrụ ya niile na nlafie niile. Ọ jụzie ekwensu ahụ ete ya bụ oil wee sị ya na kịta na iburugo a newborn by that oil. That was first oil. Then the second oil bishop ga-agọzi na-abụ oil of the chrism. Oil of the chrism ma ka ọ ga-abụ bishop gọzichazịa dị ụtọ na ewepụga ekwensu na njọ niile nọ n'ime nwatakịrị ahụ. That's the only time eji echi ụkọchukwu maka na onye ekwensu nọ n'ime amenye ya esi ịdị na ịchụgodo ekwensu then wee nwee ike chie ya bụ ụkọchukwu. So oil of the chrism. So ịnụ na fada bụ an anointed man ọkwaghịla anọghịla ka eji emekwu baptizim. So na onye ọ nọ n'ụlọ ụka dịkwa anointed o. Onye ọ nọ n'ụlọ ụka onye ọ bụrụ na-echeta ndị eme baptizim na nna asị unu nọ ihe ịtọ ka a na-echi na baptizim ọkwe onye eze, onye amụma na onye ụkọchukwu. Kedu ihe mere ya? Oil of the chrism. Onye ka a ga-ete gị etesia gị ya. So mbọsị a ga-echikwa fada ewelụkwa ofu oil a mee gịnị tekwa ya. Ihe dịzi iche na ha na-abụ na okwu ekwuru na nke fada dị iche n'okwu ekwu ịbọsị emeghị baptizim ma n'ofu oil ahụ. So na anyị niile bụ anointed people of God. Onye mere nji ajụba ajụ wee sị na onye techara oil of the chrism a o jebe n'okwu alụsị, o jebe na nke dibịa ka akpachanye obere ka na ịma ọ bụ na nwoke mere ihe o ji bụrụ nwoke were eke nkụ ụkwa osi ka ya jee ka ya were chọpụta ka nwoke bụrụ. Ịma na onye ahụ na contravene because the devil and God cannot stay together. Onye chigolo ụkọchukwu o jebe na be dibịa onwe problem. Then ụbọchị a ga-echi bishọp kedu oil a na-eyuzu? Ofu oil chrism. Ofu oil a. Ụbọchị a ga-echi pope kedu oil a na-eyuzu? Ofu oil of the chrism. This middle one nke etiti a nye ka a na-eyuzu. Ụbọchị a na-agọzi ọlta kedu ọlta Chineke asọ kedu oil a na-eyuzu? Ofu oil a. It will show you, it shows you how powerful oil of the chrism is. Oil of the chrism. Then the third oil was the nke ndị fada ji asọ ndị ọya, oil of the sick, oil of reconciliation. Ịma mgbe ụfọdụ ndị mmadụ na-echebe ka mmadụ nwụbazie anwụ bụ onye achọzie ịnwụ akpọta. Mgbe ụfọdụ Chineke adịghị ekwecha ka onye achọzi ịnwụ ịkpọta fada ka o tee onye a ekubi ozugbo. Chineke ajụ mgbe ụfọdụ ọ dabụkwa mgbe niile. But oil of the sick abụrụ sọsọ mgbe mmadụ na-anwụ anwụ. Onye na-ayọ ọya ọ dị ka ọya ọ dị very strong. Oil of the sick becomes something. Onye na-eme ụfọdụ ga na-ayọ ọya ha ma agwa fada. Mgbe ụfọdụ chee na fada ga-anọ n'ụlọ ụka ji aka ya mmalụ na ọ na-ayọ ọya. Ịma agwa fada a na-enwere ike o buru fada iwe na-egegharị na fada na ya na-ayọ ọya na fada agwara ya. Mana o chefuo na fada bụ ofu onye. A na ebe ofu onye na-enye ọra n'ọra na-eme gịnị? Ha na-ericha mechaa aka maka ọra ofu onye ama efidinwu onye ọbụla all information. So oil of the sick is so vital. Part of ihe ọ na-alụ bụ apart from na ọ na-agwọ onye ọya ọ na-efichakwazi njọ dị n'isi onye ọya. So that in the situation where the person is not healed physically, the person is healed spiritually.
That's why eji etie. Ete ya onye ahụ ekpe ekpele. And the power came from the book of James. Also, nwere onye ọya nọ n'etiti ụnụ. Si jekwuru Chukwu nke nzukọ. Na ekpele eji ezi okwukwe wele ekpe. Ya na ekpele a na-etekwasị onye ahụ mmanụ. Na-agwọ onye ọya ahụ na-efichapụ njọ. It is biblical. So, nke a bụ general. So I was so impressed in our altar ha gozi. So I took time ihe nkwutata to explain it clearly to to explain it, and I felt it's also very important that we understand some of these things. Because when you don't, the Catholic Church has a very rich culture, so much beautiful traditions that we have not even explored. But when you don't explore it, a person who is lost can even encounter you, without even knowing. Like I've told this story. A young seminarian, so I was coming from Lagos to the east. Not in a park. That park cannot park is Uchukwu. So if I go no one seminarian, you want not knock ezigbo mmadụ. Ndị na-ata granọt na-ata. Ndị na-egolo rice ụtụtụ. Ịma ndị na-ebu nri eri ụtụtụ. Ndị mama put. Ebupụta ndị mmadụ na-ego ndị na-ata nke a na-ata. Ji nwa ọnọdụkwanụ maka akụzila mgba na fada eri nri n'ụzọ. So mgba ume agụụ na-anyụkwa m anya bonu kwari. Nọdụkwa relax ya. So mgbe m nọdụ ebe m nọ na-enegharị anya what was going on. Ofu onye bụ nnọọ Baịbụl n'isi ụtụtụ ahụ kwa bịa uche bụrụ onye nke anọ nwayọ na ọ dịkwa ka na egbe na ọkụkọ egbe ga-ebunwu. Ọ bịa bido the first one na akwụkwọ nsọ si na onye ọbụla nwụọ na anyị ga-eketa ụwa nsị ụwa mụ na ọzọ bi na ya na ma mebizi ọzọ. That I'm not going to live in this world again. I n'igwe maka ihe akwụkwọ nsọ kwụsị ma ọ sapụtara na Genesis where the righteous should inherit the earth. Nsị a na-ala you, I'm not inheriting the earth. Maka ofu akwụkwọ nsọ ahụ kwuru na anya afụnụ họ nke ntị na-anụ nke ọ na-abata n'obi mmadụ ihe Chineke kwadoro gị defụrụ ya n'anya. But if you don't know the Bible, ọkọ nọ ga-eketa ụwa chọpụta ofu ebe pịa ite hey ọkwa eziokwu. The same person has na mmeketa ụwa. By the time I finish the argument nke n'igwe, because the Bible said also, in my father's house there are many mansions and many dwelling places. If it is not true, I wouldn't have said that I'm going to the Father. If I go to the Father, I will prepare a home for you so that where I am, you too shall. Simple. And it explains clearly heaven. So why would somebody then come and tell me that make it over? Story in the Bible in the Old Testament. I don't care. No, the same person has him. Sorry, but according to the letter of St. Paul to the Hebrew, it says St. Paul to the Hebrew. Onye de la akwụkwọ Hebrew. Kedu onye de la akwụkwọ Hebrew? Ngwa nnụnụ ndị ụka m. Hebrew. Kedu onye de la akwụkwọ Hebrew? Onye ekwele sị m according to the letter of St. Paul to the Hebrew. Kedu onye de la akwụkwọ Hebrew? People then went a problem. Yeah, because St. Paul did unu na-anya achọ unu na-enecha akwụkwọ nsọ na-enecha ụmụ ha na-enelu na ya anya ọfụma. Enwenugo n'ime unu na-agụ Hebrew ebe a sị ihe oge wetara n'akwụkwọ nke Paul dị asọ degara ndị Hebrew onwe gụrụ no ihe ga-agụta dị bụ letter to the Hebrews. Mana ndị St. Paul dere ihe a na-edi letter of St. Paul to Ephesians, letter of St. Paul to Colossians, letter of St. Paul to Corinthians. Imafu letter of St. Paul to the Hebrew. Maka na Paul edere akwụkwọ Hebrew. He did it. But people presumed no nyanwa. And onye kwere same letter of St. Paul to the Hebrews ya na lie. Mbaga na wema no mari ha na go maka anyị scriptures at the time. So but when we know some of this, if na mmadụ amejizi knowledge of God to confuse you. Because when you have the word, and when you know the word, then you have power. And that's when you understand the kingship of Christ. Now, coming just briefly
Coming just briefly to the Christ the King. I na celebrate tata. Ihe eji ama onye ndu in the civil world bụ power. Some of us, ịbanye ebe na-alụ ọlụ, the only way ị ga-eji ma who is your supervisor, but what is naga? Okay, you didn't do this right. Anyway, I'm going to report you. I'm going to do this. Showing power over you. Or you the mother as the leader. Power, authority. There was a time I was in the airport. Their supervisor was no microphone. Oh my God, and didn't account. Yeah, you're not doing it right. Move over. Showing everybody I am in charge of all of them. That is the human power. That is the human power. Kedu power nke Jesus. Touching lives. Touching nobodies. Ekwugo aka before mgbe nwunye Obama, I may cheerful that story because it always link in my mind. Mgbe the family jeli visited the Queen of England. A prep gide nwanya how to relate with the Queen. I say an obona Queen Libya equal Queen number 1 the 2 years wear dress go the way will use a tie. It is British tie, hair tie, tinyeni sigi. He will be presentable to the Queen. And if the Queen doesn't bring out her hand for a handshake, keep back your filthy hands. That the only way you can shake the Queen is if the Queen brings out her hand, then your hand can come out. But if the Queen keeps her own hand, then don't bring out yours. Partly again, I say, well, if the Queen doesn't touch you, don't touch the Queen. If the Queen doesn't move close to you, don't move close to her. That is the Queen. And I remember at that time, Hannah chose a photo. The Queen came, was standing this way. For some reasons, when you get to this photo, you do a this I choose a photo. No, Obama, what does you the Queen? I think by the time one the what does when some consciousness and near violate the law. So when the hang is yaki kuko, Mazamoya will so and the funny thing was that the press now saw the hand. And the press were measuring the distance of the hand from the body. More metoliao ko okutiliana ka ana measure akanwani ye meto nwani ibie. Why? Because now we not achieve the code of relating with the Queen. The one that touches the woman with hemorrhage. The one that touches the leper. The one that looks upon the downtrodden. The one that fills our pulse. The one that heals you in the hospital. The one that you invoke his name, he listens, he answers. The one that feels every beat of your pain. The one that performs miracles in our life that every now and then we see the miracles of God and we all testify that the Lord is good. That is the King we have. And that's why I tell everybody, don't move away from this King that you have. Don't move away from your God, irrespective of who you are. In God is your strength. The Bible said, where shall our help come from? I'll say, our help shall come from the Lord who made heaven and earth. It is the King that forgave even the worst criminal. Even at the foot of the cross, he said, today you shall be with me in paradise. Sometimes I think, that there is something somebody have done to you or against you or whatever way you are feeling against somebody in the last 10 years, 5 years, and you're still holding it. Even when the person has proved beyond all reasonable doubt, you are still holding it. But look at him at the foot of the cross.
when every hope is lost for this man. And I asked myself, ọ bụrụ na anyị nwa ka nwoke a mekọtagoro ihe dị na o mekọtara sizie ya cheta m na eze gị gịnị ka ya agwa kịdịkpa gbagbukwa gị dị ya ọ maka na mụ na gị nọdụ ebe a chee ka eme ihe ọsụsọ ka m si ebe a pụọ. Just look at him. And so we have so much to learn in the life of Christ. So much. Forgiveness. That is the king you have. May the kingship of Christ continue to reign in our lives through Christ our Lord. Ekwe n'otu Chineke. Si n'eluigwe gbadata were arụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ agakpọgbuo ya n'obe n'ihi n'oge ọchịchị Pontius Pilate ọ taa afụfụ ọ nwụọ enye ya o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu ọrọgoro n'eluigwe ọ bụ n'aka ọ ga-abịaghachi ọzọ n'ebube mgbe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe na mmụọ nsọ onye si na ndị amụma kwuo okwu ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ emem. Ekpere nke ndị kwelu nụ mmadụ ịtọghị edu anyị na ekpere Chineke efula anyị n'anya anyị agbakọtago ọnụ n'obi gị n'ụbọchị tata iji wee kwupụta n'ezie na ịbụ eze na ndụ anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị anyị.
natazie isi ya nara nye Chineke bụ n'obi ndị ọzọ niile. Anyị na-echetakwa n'ụzọ pụrụ iche na aja masị n'ụwa ezinụlọ ndị be ọsọ ndụ na ezinụlọ ndị be ugwu ndị na-ekene Chineke n'ụzọ pụrụ iche maka ngọzi na ihe ọma niile nke o mego na ndụ ha. Ihe ndị a niile ka anyị yọrọ ma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọrọ site na Kristi onye nwe anyị. Gọvanọ ụmụnna m ka aja mụ na unu na-achụpụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara n'ọrụ. Dị nwenụ, anyị na-egụnyere gị aja nke nwa gị jiri mee ka gị n'ụwa dịkwa na mma ọzọ. Anyị na-arịọ ka otu nwa gị ahụ wetara ụwa niile onyinye nke dịkọ n'otu n'udo. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụlụ nwere ike n'obi ihe nọ
kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụ ụwa, gị nwatere otu nwa gị dị nwe naanị Jesu Kristi, udo nke aṅụrị, ka o wee bụrụ ụkọchukwu ebebe na eze nke ụwa niile. Uche gị bụ ka o si n'inye onwe ya n'elu ọta nke obe dịka ihe àjà nke udo na-enweghị atụtụ, were rụpụta ọrụ nke mgbapụta mmadụ. Ọ bụkwa uche gị ka ihe niile kere eke nọrọ n'okpuru ya, ka o were gbatara gị bụ Chineke ji ike niile alaeze nke dị ebebe zue mba ọnụ, alaeze nke eziokwu na ndụ, alaeze nke ịdị nsọ na nke gracia, alaeze nke ikpe nkwụmọtọ, ịhụnanya na udo. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'okwe na-ekwe. Nna anyị dị nsọ, ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ terukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edum ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otuto, nyawa ya nye ya ụmụazụ ya sị, nara n'oge a redu ya ụlọ niile, nke a bụ arụ nke a ga-eburu nye maka akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara bụ nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebere, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikpụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ.
nna cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofe ụka gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa tụ ụwa niile. Anyị nọ n'eluigwe, zọpụta n'anya anyị na-arịọ gị osebụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-erikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke osebụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo.
na Kristi na nnụ nwa atụrụ nke Chukwu na onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọgheri nke nwa atụrụ Chineke. Ka ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ. God, we praise you. God, we bless you. God, we name you sovereign Lord, mighty King, whom angels worship. Father, by your church of word, O creation, show your glory. Heaven is thrown near your throne, singing holy, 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 Lord of hosts and God alone. Jesus Christ, the King of glory, everlasting Son of God, humble was your virgin mother, all the lonely path you trod. By your cross is lifted, held from kingdoms face to face. Have not praised thee, have not loved thee, sinners justified by grace. Christ hath God right and victorious, you will judge thy word you made. Lord and mercy, help your servant, for whom freedom you have paid. Raise up from us to glory, guide us from us to thee. King enthroned above all praise, save your people. Agamanarahu Christinye Unyoma Jesu mo Unyoma Christi Giduto Unyoma Christi Kurosi
Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, inyela anyị nri nke ndụ ebighị ebi. Anyị na-aṅụrị iso iwu Kristi onye bụ eze nke ụwa niile. Biko mee ka anyị soro binyere ya na aṅụrị ebighị ebi n'ala eze n'igwe. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otodri Jesu, second collection. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Otodri Jesu. Parish announcement. Please support. Biko. I didn't know about that. And I haven't called you. Please, if you are up, just don't make noise. Ndị kwụ ọtọ n'azụ, can you listen to the announcement, please? Please support our giving trees. This year, we are donating toys and gift cards to Catholic Charities, Santa's toy shop that provides needy parents with the dignity to choose appropriate gifts for their children. Please take a paper ornament and buy the gift described on it. Please bring new items only, unwrapped, and with the proper tag, and place them beside the altar. Gifts are to be here by Sunday, December 7th, so that they can be delivered before Christmas. We invite children to be part of our Christmas pageant 2025, which will be presented on Christmas Eve, Wednesday, December 24th, at the 6 p.m. Family Mass. Practices will be held on Saturday, December 6th, 10 a.m. to 12 p.m. Saturday, December 20th, 12:30 p.m. to 2 p.m. We are looking for children ages 6 and up to represent the Holy Family, angels,
shepherds, kings, and narrators. Please pick up a sign-up sheet at the back of the church. Parents, encourage your children to participate in church activities. Kindly return the completed form by today or within this week. The African community of St. Fortunata invites all parishioners to an Advent retreat on Friday, December 12th and Saturday, December 13th from 6:30 to 9 p.m. via Zoom. You are also invited to the Thanksgiving Mass on Sunday, December 14th at 9:15 a.m., followed by the Children's Christmas Party at 12 noon in the church basement. All are welcome. For more information, please see the bulletin. If you would like to dedicate a lighted Christmas tree for your loved ones, living or deceased, please fill out the form that is in the bulletin. The donation is $30. Thank you. Otodri Jesu. The Osondu family have a Thanksgiving offering to do. Please proceed. O mere mama, ebe na-atụwanya. O mere mama, ebe na-atụwanya. O mere mama, ebe na-atụwanya. Eze Jesus, akamodi n'elu mara ekele. O mere mama, ebe na-atụwanya. O mere mama, ebe na-atụwanya. O mere mama, ebe na-atụwanya. Eze Jesus, akamodi n'elu mara ekele. O mere mama, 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 ebe na-atụwanya. Eze Jesus, akamodi n'elu mara ekele. O mere mama, ebe na-atụwanya. O mere mama, ebe na-atụwanya. O mere mama, ebe na-atụwanya. Eze Jesus, akamodi n'elu mara ekele. O mere mama, ebe na-atụwanya. O mere mama, ebe na-atụwanya. O mere mama, ebe na-atụwanya. Eze Jesus, akamodi n'elu mara ekele. Na-atụwanya. O mere mama, na-atụwanya. O mere mama, Eze Jesus, otito dịrị gị mara ekele. Ya na-eme Thanksgiving n'ụwa maka ịma mgbe ụfọdụ Chineke melụ mmadụ ada aghọtachi ihe Chineke melụ ntụli n'anya na-akụ gị fụ ndị ihe melụ gị melụ efuko si galụ ha. Nke mbụ bụ Akinjo onye ọ ya ebe gị ọghọ gentleman ịnụ maka onye ma na-agba galagala rinne anọkọtazie ọ na-emezi nwa nwụrị mana ihe ka nte bakwute nte n'ọnụ mana Chineke emeka wee ya ihe niile ọ ya stroke very strong one mana ọnụgidie Chineke gụpụta ya o jiri ụkwụ ya kịta na-aga ka na-anya moto. And then Lolo Sondo
ịma na expert ka ọ bụ na driving. So o nwere ụdị ọnyalụ nya nwere ka moto si ga esuru ma osisi suru ma ụlọ suru nke ọ bụla a na-esu esu wee na-aga. Mana efu etu moto dị moto right off, mana onye nọ n'ime moto ahụ pụtara. So wee bụrụ ụmụnne na-abụ Chineke zọpụtacha n'afọ ọnụnwa, maka a na-agụ asị ọ dị nka na nlọ bụ ife Chukwu na-emere m, onye o mere mma onye ahụ wee nye aka ya enu. So Chineke na-emela anyị mma mgbe niile. So ọnya bụ this Thanksgiving, ezinụlọ ọnụnwa bịara ka ha kene Chineke n'ụzọ pụrụ iche. Enye nwaanyị Chineke fụrụ anyị n'anya. Anyị na-ekene gị maka ngọzi gị niile. Anyị na-ekene gị maka ịfụnanya gị. Anyị na-ekene gị maka ezinụlọ ọnụnwa ndị chọpụtalụ na-agbụ nke ọnwụ. Anyị ma na ekwensu na-aba mba, mana ọ bacha o jezuru ike, n'ihi na gị bụ Chineke bụ onye nọ n'isi ụgbọ. Egwu ama atụnata anyị. Ewe na-asị ka amara gị balụ ezinụlọ ọnụnwa ụba, ka ngọzi gị balụ ha ụba. A na-ayọkwazi maka anyị nwa bụ ndị ka ihe nụnwa nke ha zutere hapụ izute anyị, kama ka ha nwa bụrụ point of testimony for each and every one of us, and point of healing for each and every one of us through Christ our Lord. Ka Chukwu jikere gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Otodri Jesu. Biko onye ọbụla nọdụ ala. Very quickly, last Sunday, I bidoro the free will donation for our Christmas party. So I am in to anyị here before. So very quickly, anyị ga-agakwa through for ndị na anọ here last Sunday to please make your donations. The financial secretary and the treasurer, please take note. Can you be this side, please? I can be this side. Satoni. Because this line, Satoni, ndị na-anọ here last Sunday, please. Yeah, when they are not here last Sunday. Yes. Only like we appealed last Sunday. Only chokwe add something. Yeah, adding. Okay. Let's keep going. Let's keep going. Chief Emma. Chief Chris Yaniaba. One Neturugo. Sorry? 100. Okay.
All right, keep going. Arinze. Okay, he just redeemed his. Onye ọla jikwe kie now can redeem the redeem their own. V power. Ka anyị mee na ọsịsọ because anyị nwere oriri. Okay, V power. That's Chief Mrs. Vero Aneke. Thank you. Onye isi ndị nna, come on, eche m ọnụ na Nigeria already. Sir Mark Matthew. Sir Isdor Nwabeze and family, 50. Chief Sir Ugochukwu Martins. Ngwane. $200. Thank you. Dr. Uche Duru. Thank you. Thank you. Thank you. Sorry? Oh, Patrick Ebu and family. The PRO is there. Okay, before him. Our PRO, Ugo Ezema. All the chief Ekwele last Sunday. Ekwele last Sunday. Okay. Thank you. Thank you. Engineer Godwin. Yeah, Engineer Godwin, Ekwedike and family. Thank you. Otodri Jesu. Biko ese tele committee ga-ahụ maka Christmas activities. Ndị our own sunshine and the secretary, Chinye Norom, Dr. Uche Konkwo,
Bro Solomon, our own assistant PRO, Arinze Omife, Bro Solomon Mbagwu, Lady Mary Rose Aneke, onye isi ndị nne, Mr. Chikadibia Uwamanzunna, no, as a member of the committee, Miss Ugoma Moha. Then the part of other executives like the PRO, the financial secretary, Mua and Father, we will all join as support just in case. And the treasurer, of course, and the financial secretary will all be there, and of course, our own Ugo Ezema. I ain't got joined, but Dr. Uche, please, you got chair the committee, please. If I meeting as soon as possible, so that I ain't work with time, so that we be able to get everything we need for Christmas party, especially for our children. Otodru Jesu, because ndina donate something, you know how it goes. It is running online on our platform. So continue to pledge and redeem it as soon as possible. We don't have time anymore. Okay, remember our members in the Mranye invite for their activities. This Friday at Tobibo will be for our Ada Eziada Lady Dr. Anne Duru. KGMA Thanksgiving. Oga Unubibo on Friday, starting from 7 till dawn. And this coming Sunday, next Sunday coming, will be for our own sir and family for Thanksgiving event. So please, Onya Olachete to come and support and to marry with them. All Thanksgiving be here. So that we can go and start chocolated downstairs and outside. So, didn't have birthday had today. Any birthdays? May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Happy birthday enyemaka anyị dị n'afọ dị nwenụ osebruwa n'ụlọ anyị osebruwa n'onyelu ụnụ Chineke onye fly n'anya anyị na-ekene gị n'isi ụmụ gị ndị na-ekwupụta n'ụzọ pụrụ iche maka ndụ nke inyere ha maka ọtụtụ ihe ọma nke iji achọ ha mma maka ume nke inyere ha maka okwukwe nke inyere ha ha ji wepụta n'iru gị n'ụbọchị tata eze nke ebube ebe ọ bụ na ngọzi n'ụwa bụ nke inyere ha ha na-ewelukwa ndụ ha na-enyechi ya gị n'aka n'ihi na ha kwenyere nke ọma n'okwu ọnụ gị n'akwụkwọ nsọ si n'ihe ọbụla gị bụ Chineke jigidesiri ike na ekwensu bụ onye ile anya nwere ọgbawa ga aka weli ya ewe na-asị ka ijigidesie ndụ ha ike ka ijigidesie ọpụpụ ha ike ka ijigidesie mbata ha ike ka ijigidesie ezigbo atụmatụ ha niile ike ka ị na-edu ha na-agbazili ha ogologo ndụ ha niile site na Kristi onyenwe anyị ka Chukwu jike niile gọzie ụnụ nna na nwa na mmụọ nsọ. Otodru Jesu,
any anniversaries? Anniversaries? Anybody worshiping with us here for the first time? Anyone worshiping with us for the first time? Okay. Rise, please. Okay, can you come quickly? So you tell us who you are, where you live, and whether you'll be joining us every Sunday or not. Microphone. Here. Come, step forward. Take the microphone. Otito dịrị Jesu. Aha bụ Dr. and Dr. Mrs. Emmanuel Aji. Anyị bụ ndị Nsụka n'Enugu steeti. Anyị bi ebe 241 Fountain Avenue na Brooklyn ebe a. Wow. Anyị na-achọ ebe otebe aka anyị bịara site a, so anyị na-achọ nzukọ anyị ga-ajoin o. Anyị ga na-abịazi ụka niile. Praise God. Hallelujah. My name is Dr. Judith Annie. I don't reside in the US though. I came in for a conference. I live in South Africa, but decided to come worship with the body of Christ because wherever there is Catholic, we are all one. Praise God. You are welcome in the name of the Lord. You are welcome in the name of the Lord. We can see we love you in the glory of the Lord. You are welcome in the name of the Lord. Otodri Jesu.